Na-eme primary assignment. Ege m ọ na-agba ịkpọta m na na-agụ m ebe m ya assignment maka ndị ebe ahụ n'okpuru assignment. Basket agụba ebe a na nga warehouse. Hey, Jesus! Hey! Are you flabbergasted? You are ready then? If you are flabbergasted, we are ready then. Let us short. All of us are into Nigerian Movers Association. Couldn't we? We haven't. Thank you. We all of are Nigerian Movers Movie Association. Oh, yeah, haven't we? We haven't have. Oh. So damn it. I bring your primary assignment. You know, action book on your broom. Primary assassination. Oh, yeah. Come on. Let's go. Let's go. Let's go now. Let's go. From here now. Let's go, people.